na-ekene m unu, daalụnụ, ka eke unu mee, unu asaala chi. Anyị na-ayọ Olisa ka ihe niile eme na-aga ọfụma tụkatụ n'ihe mbinye aka. Ụfọdụ na-eche na onwe ndị ọ gbasatụkwala onye ọbụla chọọ ka obodo dị mma. Ọ bụrụ sọ ndị na-ese kafa si egosi bụ ihe na-eme. Onwe ndị mmadụ n'ụlọ ụka na-ekpe ekpere, nke ahụ bụkwa contribution. O seriri debe ebe ahụ mana o mere ihe ya bụ ka anyị ghara ịdị na-enezi ndị na-eme na-ese na-egosi na-asị n'ọfanwa bụ isi sekpu ntị na ndị ọzọ adịrọ ka nke ahụ aga. Ka m wetelu unu isiokwu, ka m gbuwelu unu aka oyibo nsugbe na nsi olu. Kedu ndị na-achọ ọrụ na mba ofesi? Ọnwa ka emeni n'ohe ọkọrọ, ọnwa egbuo ka alụrụ aka. Ọkwa m gwara unu na mma ejesi ana n'imi, esigo m ana n'imi chọpụta. Ịma na onye a mkpọrọ asị m na mma ebido kpọba ekwentị chọba maka ndị be anyị ọdịmma ndị Igbo kafa si na-achọ ọrụ, ma ndị na-ebe abata na-achọkwa sponsorship kafa chenjie student visa fa to work visa. Unu nọkwa n'ofe maka na m esilidego ana n'imi site onye ọzọ mmadụ na-abụ ka nsite. Anọkọta m n'echiche ịma na nsili unu ka anyị jenu na webụsaịtị jena browse. Nke ahụ dịkwa mma maka browse ta ọ bụrụ n'efu, mana ndị nke a ga-enye gị nyere nye gị n'aka, ya bụ kpam n'aka. Ndị nke a ego dịkwa ya maka na-eje m wee kpọọ ekwentị. Unu chetara afọ gara aga njiri ebe tere aka, ọ bụ onye be anyị nwe ụlọ akwụkwọ. O nwere ụlọ akwụkwọ mma akpụ ya n'oye dịka oye dịka politeknik ka mma akpụ ya na o nwere nnọọ wokas niile. Ọ bụ ndị ọcha na-alụli ọrụ, ndị ọcha na-azụ ya ma a na saa. Elu m ebe ahụ nchịkwa onwe m nsi ha onye nọrụ n'ofe onye nata dike mma ọzaba dike. Unu mana onye be anyị nwe ya bụ ụlọ akwụkwọ, mana ọ bụ ndị ọcha na-alụli ọrụ, ndị ọcha na-akụzi, ndị ọcha na-eme ihe niile ebe ahụ, ndị ọcha na-azụ ya saa. Ejechie m ebe ahụ mgbe gara aga, so mụ na ya akpacha na nchezokwa enye ọnya ka ihe ji sibezi ike. M wee chetie, m wee kpọkwa ya wee deeli edemede si ya biko ị na-enye sponsorship, ị na-enye ọsị m maka ya certificate ọ na-enye. Njụọ onye ego one, ọ gwa m nọ asatọ kpọm okilikili isii, asatọ kpọm ise okilikili isii. Ya bụ ofu ihe anwụkwa ndị ọzọ na-ekwu ka ọ na-ekwu. Nke bịa gbagonite enu wee yọọ ọnya, o wee sịkwa ngwa ka o bepụ ise amali ya n'elu ka o bepụ ya. Nsi oke mmechekwa esi ya kia certificate ị na-enye maka ndị amara eje online. Ọsị ego one, o wee kwuo kedu ego one nwokwuji. M wee kwekwu ya ọnụ, kwechie enye ọnụ. Ọ dịka o weziri iwe nsị ya nkwechi enye ọnụ. O mee ka o were iwe si m ngwa m jere ebe ọzọ ma ọ bụrụ na ọ dịrọ m mma na omego ka o si ga-eme. M wee majụkwa nwa agụ wee majụọ. M wee si ya alright, ọ dị mma, iwe ga-adị n'ọkụ. Onye go m ya bụ m requirement ya, odegie kpadum, odegie nye m. Ọnya ka m tinye na caption a etinye mie n'ebe na caption. Ya bụ klikie caption ahụ gụọ onye ọfụma, gụrụ ya gbada. Ịgụli dị ifu see more ma read more, read enye see more. Nekwa anya ndị be anyị, o nwere ihe gbara unu ọrụ, unu mana unu ada agụ ihe ọfụma. Mụnwa chọpụtara ya ndị ọ na-ewutekwe m. Nya ịgụtụcha ihe ọfụma digest ya nye ihe asị ọ ka o si m ịma ntụtụ dị ajụjụ. Ihe ị ga-emezi bụ itekiwe decision. Nya imezie decision ma ị chọọ ịga n'iru ma ị chọọ ịga azụ. Nya abụọ gwago m tebụl olu na ihe nya na oke ajụjụ adọdị ya na ije chịkọtachicha ihe niile a na oke okwulekwu adọdị ya. Ichịkọtachicha ihe niile kpam n'aka onye gị ihe iji ga-eje embassy. Nya bụ sponsorship ahụ, leta ahụ, ofa leta onye gị. Nya ichịkọtachicha first bụ ịchịkọta ihe ahụ, second bụ ime kpam n'aka. O mekwe gị nke gị kpam n'aka.
nya ọkwa egwu onye ọkala obi nya ọbụla na ihe nsi na mma alụlụ unu ana m alụ ya. Ọ dị mma ndị Igbo, ọ bụ ihe anyị jipụta. Anyị na-alụ maka ọlụ, anyị na-alụ maka di na nwaanyị, anyị na-alụ maka kekekwu ihe ndị nke a ka ọ dịrị ndị Igbo na mma. Asụsụ Igbo efu na ka Igbo ghara ifu. Yes, ya ka anyị na-ekwu. Anyị na-akụzikwa Igbo na Zoom kwa Satọdee na ụka. Ọ na-abakwa gị ntị nke ahụ ka a na-achọkwa ọlụ, ka a na-achọ asụsụ anyị. A na-achọ asụsụ anyị achọ, anyị achọ onye anyị afụrụ ya. Kedu ndị bụ ndị Igbo fụrụ Igbo n'anya? Unu ga-ekwe ka Igbo nwụọ? Mba. Kpọtakwa na ụmụ unu n'Igbo Class World, deela anyị edemede na kọmentị si na ịchọ ka nwa gị mụọ Igbo. Ihe afụ ndị ga-abịa reply ya gị ya, nye gị nọmba. O nwere ndị otu anyị zi Igbo Class World na replies ọlụfabi reply maka ọlụ bịazikwa karịa mo na WhatsApp ahụ. Mba na ya ụjọ atụba m, ọ na-elu 1 million messages. Ọ na-elu ya bụ onye chọkwa ivolontia ka o soro na reply message na WhatsApp. Enyiela anyị n'ọzọ ọ na replies. Biko ke ndị chọọ ivolontia, anyị na-achọzikwa volontia achọ. Maka onye a reply ọ na-ewe iwe na-asị ngwa ngwa ngwa, ọ na-adị ndị be anyị ọsọ pa anara enwe ndụ. Kịta anyị sikwa volontia ka unu bịa, ọtụtụ ga-agakwa azụ. Ihe afụkwa na fa ya asị na ike adị ọkwafa na fa ma mmenwukwu ihe a, mana fa chọọ ịpali ya akwasị mmadụ n'isi ka o bubie ka ibu alụ na igbube onye ahụ. Kedu ndị ga-evolontia ireply nya ihe na comment section, maọbụ volontia dị enye, maọbụ isi na ị ga na reply ya na WhatsApp enye gị line ọzọ, ekochie gị guide ya gị ka isi gaa na-agwafa ka fa wee nwee ike ghọta. Maka ọtụtụ ada aghọta. Ndị ofu na-ajoin kwa mbọsị, ndị ofu na-ajoin ịma ntakwa mmadụ ụta na ọ jụrụ ajụjụ. Maka na asị gịnị, onye ajụjụ ada efu ụzọ. Nya onye jụrụ ajụjụ o mere ajọ ihe, mana ịjụ ajụjụ ijilie nwayọọ ka onye ịjụrụ wee zaa gị ya. Unu na-aghọta ụmụnne? Nya bụ ọkwa ofu onye ka unu na-edele. Ofu onye ada esikwela ọra, nya ọra ada esila ofu onye. Nya bụ mmadụ na-egbu onwe m ma ọ na-adaji ụkwụ n'omume oke mmemme mpọzụ ọnya mbịakwa mme onye asị gị mee ihe ị ga-emenwu ime n'ihe karịrị gị. Nya bụ onye mma emenwu ka m na-emenwu. Nya bụ ị na-ewe iwe, iwe ga-adịkwa n'ọkụ, ọ ga-emechakwa elutu gị mana ọ ga-ete aka ifu gị. And then ma bụkwa ụfọdụ ana m emetebe ihe a ma ụmụ m nọrọ nso nya na reply message fa nwee ike na-ebe akwa na-adana n'ọkụ ịma nnezife anya. Mba, eji m obere ụmụaka m na-ene anya kịta fapụgokwa akwụkwọ mbịa na-agwa unu okwu. Fanọlụ kịta ife ihe ga na-afịọ ka nkịta a na-anụ ọgụ na-azọ ihe. Ị ga-akpọdozi isi na-eme ihe ụmụ ga na-ada n'ọkụ. Mba, nnọọ unu jilie nwayọ. Maọbụ onye nsi kedu ndị volontia mmali ihe ikwe na-akụ a ga-agaidi kochie a na-reply kwa unu na-ajụ ya. Ọ dịkwa mma, ọ dịọkwa njọ. Ajụjụ adịrọ njọ. Onye na-ajụ ajụjụ o mere ihe onye ahụ dị intelligent. Ọkwa ifulu onye na-ajụ ajụjụ ọ makwa ihe ndị onwe zeal, onwe passion, o nwere interest o ji ajụ ya bụ ajụjụ. Ifu onye na-abụ OYS member mba onye nke ahụ ọkpakọchara ọnụ. Onye na-ajụ ajụjụ ọ maka mana onye ga na-asacha mmadụ 1 million okwu 2 million ofu onye ọ ga na-asacha ya. Iluo n'obodo ndị ọcha ndị na-alụ receptionist fa na-elu n'ọfịs, fa na-elu 10 20 fon adịcha n'irufe onye kpọ onye nke ọzọ akpọ onye ya bụ na fa na-ete ndịcha. Ma nke bụ voluntarily ka anyị na-eme. Ma nkụzi anyị na-akụzi bụ voluntarily. Ndị ga-evolunteer a na-akwa akwụ ụgwọ. Unu afụgo na ụfọdụ sisi kụzibe n'efu. Anyị yọọ sponsor ọsọ ata onwere onye na-abịa sponsor si ngwa kụzibenie unu ana na ego. Nnọọ dimkpa na nne nwaanyị bute lesson plan na note, bute data fa, bute laptop fa, bute ihe niile weli time fa de ihe niile kụzibie n'efu. Ndị be anyị ọ bụ na-eme jụka n'onwe gị. Ọ bụrụ gị ndị volontia ifụkwa n'obodo ndị ọcha na-emechi charity. Ọ bụ fa bụ ndị bụ milonia. Ọ bụ ndị befa na sponsor fa. Ọ bụ ndị befa. Mana ndị be anyị unu nwere free hand, unu nwere mmụọ nkwalite onye nke unu ka
ọ na-alụkwala unu ọrụ unu na-elite ọ na-elite unu enwekwe mmụọ ya ọkwa m kedu ihe a si sọskraịbụ ụlọ anyị ka ọ bụrụ ya ka bụ ihe unu ji ewelite mmụọ anyị ọtụtụ na-abịa na WhatsApp fa sọskraịbụ asị unu sọskraịbụ skrinshot ọnya see foto nye anyị ka anyị sị na ị na-akwanitekwa anyị ka anyị nwee mmụọ nye gị ihe ọtụtụ na-abịa na-ajụ ajụjụ ịsa afafa azakwasị ịsa afafa ajụkwasị ịsa afafa ajụkwasị mana hey isi fa mezieligo ofu ihe nenezie ọsọ ata mma rapụgodi unu n'ụtụtụ a so ndị edemede a dekwesịrị unu ọ bụ egwu onye ga-emenwu ọ bụrụ m ka o si n'aka unu si m chọbala unu a achọtago m ana na onye ga-emenwuzi onye ọbụla ga-emenwu omezie unu aghọtago ụmụnne ngwa ka emesịa mmeche mma abịa ọzọ na-ewetakwala unu ozi ọma ka emesịa